ndị be anyị daalụ nụ nwa dị vidiyo esendịla amaka nwanne anyị nwoke ekwukwuru okwu nwa ebe okwu itara nwa ebe okwu itahụ Joe Igbokwe is somebody I have so much respect for, mana o nwere ụfọdụ oge na-awọ bịa kwuo okwu a question nwa m that respect m nwere for nyanwa. Every time he talks as an interested party. O metụ ha na Lagos okwu okwu, apart from it ode ekwu okwu ine anya okwu niile ọ na-ekwu nye emekwana na Lagos jewenụ na bono jeenụ na be anyị jee mewe nyanwa adọrọ bothered about the marginalization of ndị Igbo. Ọ chọrọ ịmanụ kedu ife ndị Igbo na-agabiga as somebody nwere ọkwa na APC. Joe Igbokwe nọ eje n'ọkọta tirisichaa ngwongwo ụmụazị banye mebisichaa ngwongwo ụmụazị banye na-eme vote na-asị na ndị Igbo ama ntụ vote. For one day he did not comment. Since eji ekwu ife ndị unknown gọọmenti na South East na-agbarịsị ife ọkụ na-emebisi ife nyanwa ọbịakwana na mee vidios ndị Igbo jiri unu nwayọ mebidewe na ife na be anyị aka nyọ wolu unu nwayọ mana ife ọ na-ekwu kịta ahụ si emebikwana na Lagos si ebukwana ewe bịa Lagos na eburu ebịa Lagos na oyi emebi ife na anyị nwere property and all the same thing ndị Hausa na ndị Yoruba na-agwa anyị eji eme anyị ife na anyị nwere ngwongwo anyị ya na ngwongwo anyị eme nka for how long ka anyị eji ife threat na anyị ka enyela anyị 10 pounds after the why mecha nwetakwa ife niile ahụ so ọ dakwa na anyị anyị at some point anịkwa at some point mana ife ma laikọrọ ọnwụ nyanwa bịaruo oge ọwụ na ọ na-ekwu na ndị Igbo eme nka ndị Igbo emekwana na Lagos ndị Igbo emekwana na Lagos okwu kata nya kwuo ndị Igbo doo biko nweenụ ndidi na anyị nọ n'okwu a nweenụ ndidi na anyị na-agbagharị ka amara ka anyị esi wee mee ife a iwu unu dajụọ si emekwana ife a ụta si emekwana ife ụta ọ nọrọkwa n'ebe ahụ na kparịkwa Mbazulike Amaechi mana onye agwa Bode George okwu ụta ahụ ya gwa Tinubu okwu ụta ahụ mana Mbazulike Amaechi one elder statesman anyị nwere n'ala Igbo which is unfair. No matter what ọ supposedly inwe respect for that man as an elder and as a statesman mma afụfụ ha nwatalụ for ndị Igbo. So mụ ha chọrọ ijoin wa issues mana my concern and my worry most times Joe Igbokwe na-emewe statement or as an interested party si ebukwe na ebe Lagos si emebikwa na Lagos nke emekwana na Lagos nwere oge anyị ya sọpọtụ anyị rapụba ya bịa mebie obodo ndị ọzọ mana ya na adres kwagodu problem a ndị Igbo nwere ma ọ bụ ife a ndị Igbo na-ekwu nya gwa ha si ha oke do biko si wee unu nwayọ unu emebizi n'ife na South East unu agbazi na police station ọkụ nọ nke anyị nwa na-agbagharị ka amal ka anyị esi wee nọ n'ọkwa ahụ dị n'isi. Those are the things people want to hear. Those are the things that will suit people. O nwere onye na-ekwusi bịa mebisi Lagos maka osu ime osu anya mana otu nyanwa si eti ihe ọbịa ọ na-threaten ka ọ na-agwa fafa abịakwa na Lagos na unu nwere ike ije mee ebe ọzọ si jee na mebi ya n'Igbo mana ọ na-abịakwa na Lagos. Ama m na ịghọta ife na-ekwu and Lagos awaghị ncha niile bi na nyanwa na-ekwu na abịa 85 like mụ nwa ebiwe Lagos 1978. So o nwere onye na-achọ ka emebie Lagos but what we have to do, let us address the issues. By addressing the issues gwa ụmụnne gị fawolu nwayọ n'ife ya adị mma ọ bụrụ nke itretin fafa bịa na mebisi Lagos o nwere onye na-akwado ofi bịa mebi Lagos but let us put things in the proper perspective.